mana ebe isi n'obi gị dị ebe ọzọ nsogbu adịrọ ọkwe ma ọ bụ na iwu na nkịta bụ na nkwado m nsogbu adịrọ enwere m jos gaba n'iru nsogbu adịrọ na-aga n'iru enwere mmanya ezigbo mmadụ Ai! Yan mo sa takwano o chitano. Na wani mo ni bu mala kita ma pala. Subadro. Apa mbo? Oke nenek. Ngomong. Ada kan sih buah ngomong. Ai. Achọrọ m ịkwa nkịta ahụ. Akwụ nọ n'ụlọ. Achọrọ m ije mma apụta bifo ehihie mma apụta. Chiamaka bụ ese na nsị ya chere m. Akwụ na nne nne. Ngwa. Brother, hey! Brother, hey! Brother! Ihe adịkwa m ya nwute n'obi n'ihe ọjọọ mere ka ịgba ya oke n'ihe
Etu ya nwantịntị ohere ọzọ. Okenye. Achọghị m iwe ma bịa nwute ma ọ dị ya. Mana achọghịzi m ya. Ajebela onwe ya, ka njebela onwe m. Ịma na ọ hụrụ gị anya nke ukwuu. Maka gị nwa ka o ji chọọ ịlaghachikwa obodo ndị dị ndụ. Ka o mekwa gị ka obi dị gị mma. Biko agbawazila onye obi. Agbawala ya obi. Biko. Ya nwe ebugo ụzọ gbawa obi nke m. Ya nwe ebugo ụzọ tiwe obi m. Ọgbọsọ obi m. O tiwakwu ma ndụ. Ọkwa na ya ofu anyị afọ na ayọ gị. Maka na o kwetere na anyị nwa ga-agwa gị okwu ka i wee nụ. Ahụ o kwetekwere na anyị nwa ka ọ ghara ịgwa gị okwu ike anyị ntị. Ndị okene kwa ya rụzie n'ihe anyị. Abịa n'ige ntị, ntị ka na-ego onye ife a. Ntị ya ka na-ego ya, mana ihe ahụ na-ekwu ka ma menwu ya. Maka na onye omemu na-ewute m, ga na-echeta ihe omemu, ka mụ na ya ga-esi, onwe ka a ga-esi bịakwa m anya na-ayịkwa aka na-atọkwa mba, makwa omume. M ga na-echeta ihe omemu, m ga na-echetara onye mere m nwụọ ọnwụ ike mba, ọ na-akwesịra m ife a. Nyekwala ya ohere ọzọ biko. N'ihi ohere ọzọ, o kwekwara na anyị na nkwa na anyị gwa gị na ọ ga-agbazikwa gị ọzọ. Ekpebigo m. Ya mkpebi ka m ga-eme. Ekpebi n'ihe ma ruo mechaa na ị ga-ata aka n'eze ndị ọrụ. Ekpebi n'ihe ma na ọ ga-abụ mechaa iri ezigbo tarịrị. Mụ nwa na-agwa gị. Mmadụ eziokwu na ife menụ bụ ife ọjọọ, ife jogburu onwe ya. Mana ile anya efu na ife ndị a menụ bụ ife gagola aga, o mee n'oge gara aga. Ya bụ na ife nchọka ime kịta bụ ikpolu ife ndị a kpozuga n'ụsọ, tinye n'azụ ka ndụ wee gaa n'iru. Mụ agabagokwu n'iru, mana ọ bụzi m n'uche. Mba m, agabaziela onwe ka m gabala onwe m. Uche bịakwa na be m, akọwasịala m ife menụ, kọwasịala m ka ife nye na-esi wee mee. Ka ọ na-akọwala m ife ndị ọ na-ebe akwa, ọ na-ebe ezigbote akwa, ọ bụ ebekalịa nwa amụrụ ọfụ. Ife ndị a niile o mee wee mejọọ gị wee bụla ịfụnanya. Ọ na-eme ife ndị a na ọ fụghị n'anya, mana ọ marazi na ọ ga-adị etu a. Biko ife nna ayọ bụ ka ị gbaghara ya, unu na-abụbigokwa. Mụ nwa afọrọzi na ya, ya bụrụ nka nke ịfụnanya jebere onwe ya, ka njebere onwe m. Achọrọzi m ya. Ị na-achọ ịkọwala m kịta na nwerozi obele efe inwe n'obi iji ọgbaghara uche. Ohere adịrọzi. Enweghịzi m ohere ebe ọ ga-anọ n'obi m. Ọ bụghị maka ihe ngịnị aka ga na-atọ na-amịcha ọnụ ebe ọ bụ ya mapụta iji wee nwụọ ọnwụ ike. Ifekwu bụ eziokwu, ọ bụrụ mmụọ na-akpọchi eti ya. Mana ọ bụrụ ile anya ifu n'ọsọ mmadụ ka anyị bụ, ya bụrụ Chukwu. Ọ nwoke ka ebu. Ife ọbụla si n'obi, ife ọbụla dịghị mma n'obi, mmadụ mee. Mana o nwekwara ofufe nchọ ịgwa ya. Nke ọbụla ị chọrọ ime, gbaa mbọ ka ifu na ime na ife dị mma.
Ke ndị mma ma nke nụ nkịta abụ. Uche debere onwe. Soblansi mechuo. Chetakwa ihe mụ na gị gabigara. Ihe niile mụ na gị gabigara n'ihi na afọ m dị n'ahịa. Ihe ọjọọ mere gị n'isiokwu. Chetakwa na m tere ime ugboro 7 n'ihi na afọ m dị n'ahịa. Nke ikpeazụ ahụ si na ntị wee nupụzi akpa afọ m. Kpọfụ m emebi Peter. Maka na afọ m dị n'ahịa. Gịnị ka ị chọkwa ka m mee? Mmadụ biko m. Ọsọ gị tee ihe ugboro 7. Ọsọ gị tee ugboro 10. Ọsọ gị wepụ akpa nwa gị. Ọsọ gị wepụ na ihe niile na-akọpụ gị ka gbasara. Ihe niile gbasara. Ihe mmụọ ọhụrụ. Chọọsị. Tinyere onwe gị. Chere ị ga-agba m ọgụ dịka otu ahụ. Mrapụ gị. Onye iche. Ka ihe ọ dị gị kikere. Ka ihe iwe ike imenwu. Agaghị m naanị bụ ọkụ obi. Aga m ahasị ezinụlọ gị. Aga m eme gị ihe ọjọọ nke ukwuu. Ị ga-afụ igbe ọbụla ịfụrụ igbe ọsọ. Aga m eme gị taa ikikere eze n'ụwa. Mmadụ aga m ata gị afụfụ. Na ihe a niile m mere iwe rapụ m. Na ọyịyọ niile na ya obi iwe rapụ m. N'ọnọdụ a m nọ. Mmadụ aga m eme gị ihe ọjọọ. Ọmụma. Si abịa m pụọ. I got it. Hey, mba ga-emezi ihe ọbụla m nwere ike ime ka m wee kpochie nwa anụnwa ka m wee gbochie nye ihe ọ chọrọ ime. Ka ihe bụ isiokwu achọrọ ka m ghọtago gbalụ uche na ọmụ ya nwere nsogbu. Ọ bụrụ ya na ezinụlọ ya rapụ na ezinụlọ m aka. Chekwa ka m jụọ, o nwere ihe ọjọọ ọ na-eme n'ezinụlọ gị? Maka na ihe mma bụ na ya na nna gị fụrụ onwe ha n'anya obere oge ugwu ha lụọ di na nwaanyị. Ka ebe nke ị na-ekuzikwa ihe nke Ịfụnanya gbagwa ọkụ fụrụ onwe onye n'anya. Gee ntị ka nwa kwuru, ama m na uche bụ ihe ọjọọ n'obi gbasara ezinụlọ m. Ihe ọ na-eme bụ ka o wee ghọrọ onwe ya, mana ama m ebumnobi ya. Ya zi eche onye ọzọ na ọ rapụ nna m aka. Gwakwa na ya azụka m kwuo ọgbakwa gị maka ọ dịrị ikwu ihe ga-eme na ihe na-agaghị eme maka uche na nna gị ka ọ dịrị ma ga-alụ di na nwunye nwere ha ga-anụ na asị m kwuo nsogbu adịrọ, mana kịta mụnwa ka ọ ga-adịrị ịlapụta uche. M ga-agwa ụwa niile na ọ bụ onye nwụrụ anwụ na ka ije mụnwa ga-eme ya. ọ sị na isi gị na ị ga-arapụta ya. Ịrapụtara ya ọ rapụtakwa gị. Ịraba ya ọ raba gị. Ọ bụ ofu ihe nke ọfụlalala maka na ihe bụ ka ọ bụkwa nwanne ọkpọkpọ tabi o mere ọkpọ ọnụnụ. Ya bụ na ụra nye aka dụọ nwa ọdụ unu ama adụ ya ọdụ, unu ama agwa ya okwu gbasara ihe oriri ya. ahụzi maka gị na ya agwụ onwe ya agwụ kama na ihe nwa agakwa agwụ ya bụ ya sikwa n'ebe nna gị nọ wezuga onwe ya nakwa agwụ ya nke ahụ. Ekene echetara m mgbe gara aga m gwara gị ihe oge ka esi alụ mmadụ sekpuru gị ala si gị emekwe n'ihe ịma na imecha ka ibe mma gwara ọkwa gị na-ebe akwa ọkwa gị na-ebe mma gwara ọkwa ị na-emezi ala
maka na nwobe n'oge nna gị nke bụ ọyị nwanyị abụrụzie nne dala Ugo mmadụ nke na-eme odo dị ka ị nọ ọ dị mma dị ka na-apụ apụ achọrọ m ịfụ mmadụ na mgbada igwe nsogbu adịrọ ka ịkwenụ maka akwa ejebego akwụkwọ o nwere ikwenye ihe nchọ ka anyị kpaa ka anyị baa n'ime aka m asịkwa ka anyị baa ahụ mana onye a na-eje efu dị m mkpa ka ọ bụ na afọrọ m efe ya emebi ka anyị kpaa anụ kama o mesịa anya kpazuo mana etu m si na-afụ ya ụjọ dị n'arụ kedu ife na-atụ ya egwu nwa bụ uche enweghị ihe ga-emenwu ka nnabata nwa dịka nwunye nna m ọ nọzi ọnọdụ dịka nne m mba nụnụ o dokwuru maka o doo m anya ọ gwakwuru m nwa na ya ga-emesi m ike ya ga-etiwa m obi na ya ga-emebi ezinụlọ m tinye anya ọgba aghara ihe a bụ ohere m fụrụ onwe ọ chọrọ iji rụọ ọrụ a achọrọ m ka ya na nna m nọ di na nwunye mba nwanne m o nwere ụdị ọnọdụ mmadụ ga-eme ọnọdụ ụfọdụ oge iwelu maka ofu ife kwete rapụfa nwere ife ihe eme nkịta mba nụnụ ọ bụrụ nke a ọ bụrụ ụdị ọnọdụ nke a Ugo o nwere ihe ị ga-eme nwuru m ka m gbochie mmadụ na-aba ka ghara ịnụ na di na nwunye nwere ife m ga-eme maka ife ọ bụla ime kịta imekalịa ibupụta ya ebupụta gị ịgbapụ onye afọ gbapụ oge afọ so nwere ife ya emenwu na-abụrụ ịgbachi nkịtị na-enene fa na-abụ kwado olufa rapụfa fanụ mana so ofufe ị ga-eme ma fanụ ọ bụ ịgbado olu nke a na-akpọ uche anya na-eni ọfụma ọ bụ na ọ gaa ije agwọ eme ka mmadụ ije agwọ nke ọ na-aga kịta ije mgbada ka ị chọrọ ka ị mechezi ka o mee tupu m bịa gwa gị mechie mgbe o mebiere ihe tupu m bịa gwa gị achọkwana ka akwụkwọ anya mmiri kịta ọka dị n'ọkpa mechezi mba nụnụ nyere m aka n'ihe a ife mmenụ bụ na ọka nwere ife ma aka ya dị ọchagodu nwere ife mmemme nwa ya kịta aka ịdị ọcha oke nsogbu adịrọ nsogbu dịkwa mana ka m kwetegoro etu isi kwu kịta mana ụmụ ihe ọzọ na-agbagwoju m anya ọ na-eri m nri n'ahụ kedu ka uche si wee gwanwu nna m ọya ọbara mgbali elu na nsogbu obi nna m na-enwe kemgbe site n'isusu ya naanị ọnụ kedu ka o sikwa ome ka eme na m nwee nwere ụdị ike a eche na mụ ya bụ ofu ihe o nwere ya mana ị mara na ị nwere ya etu ị ga-ezikwanụ jili elu ọlụ ị mara kedụzi ka ya nwasị wee mara mụta iji nke alụ ọrụ kedụzi ị na-ajụzi ajụ iwe lozi ọla ya na ọla na chika maka fa na-elikọlịta kịta ka nghọta mana mụ na gị na-adịkwana na mma na anyị na-arụkwana ọfụma kụzie enu m ka m esi na-etinye ike nke m n'ọrụ ọ ya bụ uche mee mụ wee mee achọrọ ka uche ka m mma chete na m ụra abịa kịta ịbịa bidabị nna m ka ọ ghara iji m na-ala egwuregwu m na-agwọji mmanụ ka nwa bụrụ nsogbu m na-akụzi mana mmadụ ya aka na ntị kpachala anya gbaa mbọ ibupụtere onwe ya ebe ị na-eme ka gị n'uche nwa ike ife m na-ekwu nsogbu adịrọ ama maka isi akpachapụ anya kpachapụ anya bụrụ nke ụlọ
kan ebenje kenje medina ni mmadụ agụchino na-abara m mba na-eyi jam onwe ihe na-agwafu n'oge eme mụta afọ n'ụwa ma n'obi oge eme ọdụ ndụ ọnwụ ka ma mbata n'ezinụlọ egwuregwu ka ọ na-egwu ọ na-egwusa egwuregwu akwasị m gaa n'ihu ọ na-egwu egwuregwu ọ fụkwara m ya ọ gosiri m otu si adọgbu m ma o jide m ma mbata n'ezinụlọ ọ ga-adọgbu ọ gịnị na-emetụ nwa n'isi ahụ na-apụ ya ọ dị ka ọmụmụ oge gịnị ya na-ekwufa mba ọnwa mmanya afọ m ya ọnwa mmanya eziokwu ụjọ na-atọ m obi na-atọ m achọ m ihe ha si ezinụlọ were nwayọ tupu ahụ na o tupu ahụ na were nwayọ ọgbakọnụ mmadụ abụghị dị na ọmụ nwa ka ede enu ọ bụrụ onye nwa ka ị na-anụ nwa ka ị na-anụ okwu niile ọhụ na-ekwu etinye ya n'ọrụ eji na-ewe n'ihe ọbụla ịnụgo ma onwe ofu mkpụrụ okwu ngwa were okwu ahụ were eme uche ọmarịcha m ụjọ na-atụzi m achọ m idosa ezinụlọ abịara m n'udo apụ nwere ihe na-eme onye ọbụla na-eme mmaligom ọmalịcha m mmaji nsusu wee memebe gbankịtị nwe ya na mmadụ agụchino na-abara m mba na-eyi jam onwe ihe na-agwafu n'oge eme mụta afọ n'ụwa ma n'obi oge eme ọdụ ndụ ọnwụ ka ma mbata n'ezinụlọ Chukwu yaba kedia ira pa àwọn ubagwe na do kayo mukena sofa fafa mukenya ha ke ba ti jabale lolo lolo no gure mi lolo onye bolo lolo onye bolo lolo ke na ju ima lolo Abu bata iwo ọmụ nwunye n'ebe a echiri ya bụsara ekita alelu ka ya bata gị gba ọjụ ka gị gba ọjụ nna m biko ka ị gasị na akwụkwọ anyị nye anyị ihe ọ bụrụ na ị ma na anụ ndị mụ na uche na-eche ha ka ịkwado ya ijiri nwa ụtụtụ kọọ nwa ochikọ ọkwụ na aka na bụrụ onwe n'ụlọ ma gị abịa n'ịgbara m aja na garị abịa n'ime ihe ọbụla ya kpasasị ya bụ anụ di na nwunye ọkenu ya nsogbu adịrọ nna anụgo m dodo aka na ntị ya nsogbu adịrọ ihe akwụkwọ ya nwa ka ọ dodo aka na ntị nke mgbe ọ bụrụ na ọ pụtara ụnụ a ya zee elu ma eze elu ihe ọ bụla gbasara okwu gbasara nye tinye n'ọnụ nye tinye n'anya ka a gị yi egwu gbakpaka wee tụọ m ya akwado mana ya akwapụsị jezie n'ụlọ nke ya arụta ụlọ nke ya eje ọ bụrụ na ihe dị n'ụlọ wee na-echi ụzọ ọda ịma na mụ na ya
Seba prueba. Inu ta be obi anota. Also be la. Abo ni ya na de man ya palo. Ani se ka ali me no ti annam. E abo no ndam ndo e je no na ji bi. Ya ka susu de be boso. Ya no obi karabi madu. Ino ni jo nada. Ija so da ya. Ni zuzu gozo hoji. Ga na ba wa nya humba. Ise be rugi. Je ba kan gwa go. Yuzu ko na ba mo ba mu wa o ka do Yuzu ba yesho chema kwa madu makuye de gema ba lo wanya biada e ko ti kan wa wala bu ye wo no na e wo go ti ye e wo ga ni mo no wan aka mi bi bu ya bi bi o ga da ni ko kuma jo ala bla ko ya afumba itawa anu wo be kwa abete mona ile mwanya bi mona ga ba mona oke na go fe ona ara ile wo to ko bi be ki ga so ho ya ni mwanya mo na ro ya je ki bata apa no meba Akanda kwa gese ni. Dalo mo. Hi. Obi na so. Obugo. Odi mo ton ko. Iye ni na ga nko mo tun sis choya. Ga wasa. Keko obi na abia ni ma. Keko obi na abia ọtụtụ ọbụ na oteto ụlọ. Onye izizi ọ ga-akpụ ihu ma gị nwa. Amarụkwazi amarụ na ịka wee nwe ikike n'ụlọ ahụ karịa anyanwụ. Keko obi na abia. Ịma na onye mbụ. Ana m ele mmadụ anya n'elu. Mba. Ụmụ gbara ọkụ. Ana m ele ya anya n'elu. Otu ọ dị kịta na ihe na-eme. Ọ na-apụta dị apụta. Ma ihe na-eme, ma ihe na-ihe ọbụla. A na-eme, ọ na-apụta. Ihe na-eme. Ana obi dị m ụtọ nke ukwuu. Ị ga-aghọta dị. Ị ga-aghọta. Kekwa mma. Ka anyị nwere nsọ. Mana ihe ahụ nọ n'obi ka m ga-eme ka m na-ele ha anya aga m ata ha afụ ifuru ezinụlọ a na-ata ezigbo afọ aga m ekewasị ya eziokwu ọnụọhịa ka m pụrụ ọnụọhịa eme njikọta ezinụlọ aga m ekewasị ya afụbeghị Agụwayo. ebe ihe afọ Agụwayo. Ngarawai. Hey. Enwe m efe gị kịta enwasị ebe dị mkpa m na-aga ndị ọpụta ị ga-ama anyị ebido ebe anyị kwụsịrị ka ị gosi m ike ahụ ị na-enwe
bụ gịnị ka ị? Kini na beba? Ezi nke dị n'ọkwa n'ebe. Ụmụ na ebe ndị sị na dozi. Anyị ya na-eme okwu jira. Nko na majiji. Hey! Ị ga-arụ nwa na-enwe ọkụ. Kini na-eme gị? Ke duje ku na ọgwụ bi oge gba ọsọ ga gwa okwu gwa ya kwado ụgbọala ka ebuje nwa ọrụ ọgwụzụ gba ọsọ gasị ike Idum jụụ n'ọgwụ nene marụ ma na ntị ime o nwere ike isi wee kọtalụ m ya chacha. Achọghị m ịgwa gị mbọsị ahụ enyerechara arụ a mana ebu m n'obi na m ga-akọwa gị ya mara m na ọ ga-esi etu a wepụta ife biko ihe ji aka mekwanụ nkịta ka ihe ji aka mee gwa gote m ihe ji aka mee mba gị na-ewesa m ezigbo iwe ana o nwere ike ịchụpụ m n'ụlọ a o nwere ebe nwee ga-aga echezina nke ama nna m achụpụghị onwe ka nna m ga-esi chụpụ gị n'ụlọ ibu nwa nwa ya n'afọ ga nwa nwa gị nọ n'afọ ya ị bụọ onwe ga-esi chụpụ gị n'ụlọ ị kwesịrị na-amụ amụ ọ bụrụ akwa gị kwesịrị na-ebe ị kwesịrị na-amụ amụ o rapụmaka ị na-asị m na kwesịrị na-amụ amụ ka ị kasị kwesịrị na-amụ amụ maka gịnị kwanụ maka na ị na-abụzi odibo ọzọ n'ụlọ ị na-abụzi odibo ọzọ na ndụ gị sọsọ na ị chọrọ ịbụ Ife banye n'ụlọ na rumu were akwa m niile nọ n'elu bed ka m kpọsa n'elu bed buru ya saa ya gịnị ka m kwuru saa ya ọfụma achọkwa m ife oburu unyi n'akwa m ịnụ ihe m kwuru Nachi yazụ awakwara nwa baa n'ime na afọ imetụ akwa aka ọ bụ na enwe ihe nwere ime jee eme ọ bụ na enwere jee ya nara arụ ụla mmadụ arụ na-acha gị ọ dị ka ọ nwere ihe na-eme gị n'isi anakụ m akwagoro n'enye ngwere gaa n'ụlọ ebe ahụ gaa were akwa m saa ihe o kwuru ụlọ ebe a n'ogo n'ebe ije gaa were akwa m saa ọ dị ka isi mebiri gị ọ dị ka isi mebiri gị ọ dị ka ị mara onye mbụ na-ejiwe egwu na-ezigwa gị oge onye mbụ ife abụrụzi odibo n'ụlọ ọ bụ ọzọ odibo gị nwaanyị m ka ọ bụzi ya bụ na ọ bụ sọsọ mụnwa na nna m ndị nwere ike igwe ihe oge eme n'ụlọ ma agwanwụzi ihe oge eme
onwekwa na ihe mma na-aga ahụ. Onweghị mma na-aga ahụ. Ị na-achị ka onye ara. Atala m ahụ. Isi mebiri gị ọ na-awụ. Anyị na-eme ka onye ara. Ọ dị ka isi mebiri gị. Ọ na-eme. Dá tago por velado. Velado. Manugo nwere enyo a na-adị. O jigoli edu na ofu onye n'ime anyị na-eme na ọ naghị ekwe ekwe. O jigoli edu na ya na nwụ. Onye ọbụla nwụrụ anwụ ka iwere enyo a wee chee n'ihu. Usetu ọjọọ. Biko. Unu kpọrọ m ihe niile gbasara onyo achọghị m. Biko kpọrọ m.
Ugo. Kedụkwa? Nna gị kwanụ? Ime ebe ọ gara? Onye nwere mmanya n'ụlọ ya? Ya ga-adọtere m mmanya. Ana m anwụ anwụ. Oh, maka na akpọ orange juice. Maka na akpọ orange juice. Oke m ka ejuru eke m nwụrụ anwụ. Oh? Ana m eche gị. Echefugo nwa di m nke anyị n'otu a ahụ dịkwa gị mma ana m afụ ka ị na-egosi onwe gị na-agbatị na-egosi onwe gị na ike na-amara ebe si ebute ka njụgo dị gị ike obere anyị na-egosi kedu ebe si nweta ya Listen, would you talk good? What? He told you. Maybe for job, for any of them. If you need a message. I want to have a meeting. Hey, Busu. First, one. First, move it down. Oh, you go. Take what? House soon enough. Hello, so Sakwa. Also soon enough. In my face. You know, so much back. That was also. Oh, you go now. That is. I just join you and I'm on a mono. I just go get ready to engage you. We don't know engage you if I just go here. But when get one man, we go malona. No why I'm not It's a whole job. Oh, what was it? I can marry him for you. Because you're not being Indian and we keep you. You can get it to pass a good.
ị kwesịrị ịtụ m ụjọ maka mmụọ nwere ike ikpochapụ gị gawa ala mmụọ ị gaa ebe ahụ ahụ onye ha ka nkwa gị ị kwesịrị ịtụ m ụjọ ife ike n'anya obere ike maka ngosi gị onwe gị ị ga-agba ọsọ ị ga-agbụpụ ya asọ ka ngosi gị ọ bụrụkwa anyị nwa ka atụkwara gị isi n'okpuru anyị nwa mere ihe nke bụrụ otu esi mekwana gị ihe dị ụta sọsọ ofufe ka m chọrọ ịjụ sọsọ ofu ajụjụ ọ bụrụ na nkwa m eziokwu ya bụ na obi mgbara na kedu onye nụkwa maka ugbu a asị m gwa mmadụ oge m kọrọ ụlọ maka ugbu a asị m ụlọ ka ọlụ mmadụ ịkwa ntị site tata gaba ifechikọ ọlụ mụ na ụlọ ekewa gị dịka ụlọ bụzi ndị Igbo uche wee kala obi bata na be m pịasolu ukogbe ọ bụrụ na o zuru ya na oyi egbu ebi na nwa nwaanyị mmụọ mana enwe ife na-esegbu gịnị ya gịnị enwe nghọtafi kedu ife na-esela anyị nwere ife na-esela anyị kedu ife mmeli ya ifuru uche bụ ekwensu nwa bụ ekwensu ka ọ ga-esi mee ụdị ife a ka ọ ga-esi megide akwa na nwere nsogbu ịnọkwa n'uche bịa na-agwa m bido tobe egwu na ọ bụ na mmadụ otu bi egwu na onwe ihe a ga-emenwu m isi na ndị jiri pụọ enwere ya efu ya selia ebe ọ bụ na efu ya mba nụnụ kedu ka m ga-esikwa nnukwu omume kedu ka isi agwa m nwere ife a mba ka isi agwa m nwere ife a m ga-agbapụrụ ya na be nna m ka m ga-agbapụrụ ya n'obodo a gị nwa bụ uko oge nwa bụ ike na onwe ya gị bụ dike ọ gị na-eme ihe siri ike ọ dị mfe gị bụ uko ịmakwa onye biko ikwesị ka ịchọpụta ihe anyị ga-eme nwatakịrị ya ka onye anyị efe n'ụzọ nwere ikike ma ọ bụ amansi ị nwere ike imegide wee wetunata ya sọsọ ofufe mere ya bụ iji ana mmụọ ji wetakwa ụdị ugogbo eli ọzọ ọ bụrụkwa nke ahụ ji n'ụdị ya ọzọ wee natasị ya nwere ike ibutunata ya ọ bụrụ ya nwere ife ọzọ mana ọ bụrụ na nkweta ije ana mmụọ wee jee ga-anatasịkwa mmadụ ọ bụrụ na ị gee ntị soro okwu ọnụ ya bụ ejela adị m njikere gwa m ife ndị eme esi na-ekwadobe adị m njikere ka esi na aka ibu ike n'okwu gwa m mmadụ ọ bụ na ijelu anị mmụọ ya afọ ụzọ ịtọ
eto gbaleto. Amọ̀tọ̀ onwe mụta ihe nji wee marụ gị. Amọ̀tọ̀ onwe mụta ihe nji mego gị mụ onwe anyị na mbụ. Amọ̀tọ̀ onwe mụta ihe nji wee kụzielu gị ihe gbasara ike ma ka esi eruzu enyo ahụ ma mara ike niile dị na ya. Amọ̀tọ̀ onwe mụta ịhụghị mmadụ. Ọla mma. Mole ka gwara gị. Gwara ịbụọ. Le kan gwa boy kan tupere gas. O ga go gị onwe gị taa. Ọ ga-aka ma na ikwu ebe mụ akwụ. Eziokwu. Ọ ga-aka ma na ikwu ebe nkwụ. Maka ọ naanị mụ nwere ike ahụ ikwu ndị ga-anọ nọ. Ndị mmụọ nyocha n'ụwa, ọ ma mmụọ a nwere ike ikwu ndị ga-anọ n'ụwa na ndị ga-ekpole n'ala mmụọ. Ọ fọrọ nwa mgbe nta. Ugo ga-emebie gị, mebie ma gị ma enyo ahụ. Si na m nwara agwa gị. Ugo nkole, ugo mụ ama. O nweghị ugo pụrụ ime. Ọ gị foto anyị na-afụ, enwere m ike akpọbụ m ike nchọrọ ịkpa. Ọ naanị ụnyaahụ nwere ike ịma ndị ga-anọ anọ na ndị ga-ala ala. Anụ ụmụ ajụ ụnyaahụ, ọmụ akpara ike ahụ. Na m na-ekwu, hapụ ihe anyị na-ekwu ị na-akọgharị bullshit. Tinye ka m gwa gị. Uga nwụọ n'iyi. Na ọ bụrụ na iwechi ete enyo ahụ, ya ga-emebi ma gị na enyo ahụ, mebie ndụ gị niile. O nweghị ọ ga-eme. Ị na-anụ ihe na-ekwu, o nweghị ugwu ọ ga-eme. Ị na-anụ ihe na-ekwu, mama ihe na-atụgharị egwu n'onweghị isi. O nweghị ọ ga-eme. Ọ ma hapụ ya ka ọ mebila anụ m. Ọ hapụ ya o mebila anụ. Aga m enye ya efe ahụ. Ị na-anụ ihe na-ekwu, aga m enye ya efe ahụ. Biko, abụrụ onwe amamikpe dị n'obi gị chaa biko na-emenye aka mmechi ya alụ ugo ka ụmụ nsogbu niile akwụsị alụọya gị arịọ biko alụ m ebere nyere ụmụ gị ugo Na nye gị unu ka iwelala ugo. Nyekwere gị unu ochie ya mebie m. Gịnị ka anyị ga na-ekwu? Gịnị ka ị na-ekwute ihe a? Nye ha gị unu ọ ga-eji emebi m. Gịnị ka m ga-enyekwere gị unu? m ga-agba mbọ fụ na okwu ewu ngwa na ọ gaghị eji eri ya megide ịbụ nye chi ya ya biko ihe biko mere m ebere biko ziri ya biko Ebe esila biko. Ka ị na-ebe akwụ na-ewute m. Ebe esila. Lalu. Kwụsị ma ọ bụ mebi n'agha. O nwere ife ị ga-eme.
Jide ka ndị nwe ya. Selum. Kaje ka nkụzieli etu ya esi wee jee na-arụ ọrụ. Mmadụ onye iwele ole ọ bụ na ibute akpati a ọ bụ na ibule akpati a na-ekwana ya n'ime manye aka n'ime ya wepụta ugogbe dị n'ime ya ọ bụ na iwepụta ugogbe a na-ekwana ya n'iru n'ole ife mkpu na-ekwana ya n'iru Ọ bụrụ na ugegbe na-emenwu ndị nwụrụ anwụ na-aga ije dịka anyị ha fuo na ntinye azụ na mmụọ onwe ya na-emenwu ndị mmadụ dị ndụ onye ọbụla dị ndụ ọ ga-eme ya kpọọ nkụ bụla ife akpụrụ akpụ ọkpọ nwa ya bụ na iweta ya ekwere ka mmadụ fịa ọ bụ na ịfụ uche letekwa na o nwere ụdị ugogbe a iji ya bụ ị na-afụ ya n'ọkụ ibulu ụzọ weli eduna ya mmụọ na n'ife m na-ekwu letekwa ka iwepụ ọlụ ma ọ bụ ife ome nwa nwaanyị mmadụ abụkwakwa m ife nsogbu adịghị ka nje Abaco. Ele na para que tá bom para que o doido. Agora se bebê que dia. Vai lá. Eu quero vídeo. Awak mana ro apa sih kan sok mana tu. Okey, baca ke. Alhamdulillah. Cái madame mon ko madame mon ko fo na apa lu gua ko tak na bi se mo na mi mo so we na to ka la isi ni na bi ko nya no bwana we asụkwa m ka anyatị ya n'ụgbọala ka anyatị ya pụọ ọsị m chere m esonye ya na onwe ife dị mkpa ha na-eje n'ime ka o ya kene ka anyị dịrọ mkpa adịkwa m mkpa Oyan ifi mana igwa ko nwata nwoke nno ọ bụ mmadụ niile ụzọ wee mara ọnya bụ ihe dum wee jee nọ na-arụ ike enenesi ama bụ na ndị ime mana ọgwarọkwa mana ngwago ndị ụlọ ha na m dị ime mana ifi chelekwa ọ dịkwa ka nwata nwoke afọ bụ n'anya nno ọ kwekwa m nkwa na ọ ga-alụ m Ekwetego m. Nne mmiri na-achịkwa na-ekwube ka m na abụrụzi m nwa odibo na abụrụzi m nwa odibo
a na-achọ odibo ọzọ a ga-eji dochie m. nekwa gị Abụrụgo m madam. Ọ mụ nwa nwezi ụlọ. Abụrụgokwa m nwunye ọga. O nwerezi ihe mkpakasị arụ ọbụla m nwere. Mana ifi, mgbe ọga unu nụrụ dịkokwa ka ihe o mere. Na mgbe mbụ ọ bịakwa na-ewesa m mana ọ dị m ka nwa ya nwoke ọ gwachaziri okwu o wee kwado anyị. Mana nke nwa n'onwe gị fụkwa nwata nwoke a n'anya. Nne, ahụrụ ya n'anya. Ọ bụrụ na m ahụrụ ya n'anya mmadụ ekwe ka ọ metụ m aka. N'agbanyeghị na ọ bịa mee ya ka o mee ya n'ike. Na ọ dị m nnọọ ka m bụrụ gị eziokwu ka nwa ga m wetụbakwa ọnụ m ime ka ndị kwazie ka gị bụrụ madam. Hei, ifi na-egodu gị. Siro m n'obi megide ebe otu o si emegide aka nyere n'obi gbahụ ịgwa gị eziokwu naanị mmadụ bụ onye mbụ n'obi imegide ime ihe ọjọọ naanị ka mbụ imegide masị ka ndị ahịa ọnụ gị ugbugbo ahụ ị gaghị enye m onye mere nji dị isi mara ụma bịazie bịa fụzie nwa gị diga ya ga-gotere m ife mgbe ọ ga-haziri igotere m ihe nwayọọ nwa mmadụ gosi ugogbo a nwa m ihe mere eziokwu nọ ime o ji laghachizie Kedu ebe mmadụ nọ? Afụbekwe mmadụ kemgbe taa afụbeghị mama ebe ọ gara Ya na kịta ị chọrọzi iji ugogbe wee memeli ya. emele m ihe ọjọọ emegidere m onye ọbụla kụta nsizi ka m chegharịzie na ihe ọjọọ niile m na-eme Kịta igbugo nwa m nwaanyị chọrọzi iji memeli ya. Achọrọ m ichegharịzi eziokwu achọrọ m imegide mmadụ ụmụ a kwesịrị na-achị ọ bụrụ mmadụ biko lee m chọrọ inye gị ugogbe a kịta jiri ya megide m eziokwu jiri ya megide m nwanne achị eziokwu Nye m ya.
nke aka gị nọ n'azụ. Enweghị na-ezo. Ụjọ. Aka gị ọ dị nọ n'azụ. Efu nke m na-ajụ. Ka ị na-atụ bụ ụjọ. Agwagwa gị mbụ. Gwakwa gị ọzọ. Gwaghachi gị. N'ọgụ a kwesịrị ịtụ m ụjọ. Maka m nwere ike ịchụpụ gị tụla gị ala mmụọ. Kwesịrị ịtụ m ụjọ. Ike na-ekwu maka ike a. Ike anyị na-ekwu maka ya. Ka ebe si nweta ya? Ebe m si nweta ike a, ọ ka gị. Ị ga-ebulite ya. Ị ga-emeli ihe nne. Ịfọrọ ọzọ. Eziokwu. Ị ga-emeli ihe m mere. Eziokwu. Ịfọrọ ọzọ. Eziokwu. Eziokwu. Chere godi. Ka m tupu ihe ga-asụ. Ka m gwa gị ihe na-amara. O kwefuru akwa ugo. Ọla. Na nke a na-akpọ odogwu ugo ọnwa. Onye kpolara ha ala mmụọ. Maka enwere m ike ya. Ị na-anụ? Ibu ajọ mmụọ. Ịtabiri aka nye gị nni. Ịchụla ndị mmụọ n'ụwa n'ala mmụọ. Ọ nọ na mmiri ji. Ọnwụ naanị na ga-achụla gị ala mmụọ. Kwefuru ugbu a na ezinụlọ gị. M ga-agbanwe ha ka ha wụọ ihe a gwara gị. Tupu m na-achụla gị ala mmụọ. I chere ị ga-anọ n'elu ụwa? Ị ga-eme ihe ọjọọ anyị. Obu Gakale. Ochuza. Where did you Maligo? Oh, my God, welcome, madam. Lana na gate. O gafe na gate kwa apota. Borno ke.
Ogechukwu ka ebe mmadụ Chukwu dị. Afro m nwoke. Bịa efe m. Nke nwakwa. Ebe ka mmadụ. Mana gịnị a na-adị ekpotoro na ọ kwesịrị ịgbara ebe ọ dị. Ọ sị na ọ ga-aga na nke enyi ya nwoke. Mana o kwesịrị ịpụta aka n'ụlọ. O kwesịrị ịpụta. Ọ nọ n'ụlọ. Mgbe iwu ha gabara aka ka ndị ọkụkọ ike. Ọ gwara m na o nwere ebe ọ ga-aga. Nwunye m gwara m na ọ nke ebe ọ. Nwa afọ ya. Nwere ebe nke nwa jebe oke echi. Nwa ebe ijebe. O nwekwara akwụkwọ m gbara abụchi n'elu. Esi mkpụrụ kwesịrị tọga ọ batara ka m nye Ada. Ada na-achịga na n'ụlọ akwụkwọ. Jee weta na Ada na gị nwa bụrụ ụlọ anụ maka ha ka oke nọrọ. Ma na egwu ebe a na onwe uru ịba. Mpụ ọnụ na ihe na-enedo ụlọ anya ịgba nkịtị na-akwụgharị. Nnacha m eti anya ka mma m nwere nwoke na-esogharị n'ime ya. Na ya gụọ. Ọ na-emekwana ka isi mmadụ ga-eji eme akwụkwọ. Ị na-esikwana ka ọ gụọ akwụkwọ. Ọ na-amara na nke egwu na ụlọ na-agụ ya. Nyeme akwa! Anwụgo m tupu ebe ndị m chọpụtara na nna anyị obodo n'aka. Mụ na Uche nwere n'otu oge n'otu ụbọchị. Mana e nyere anyị ohere ịnata ije ma azụ bie ndụ dị ka mmadụ ọzọ. Ya chee echiche maka ezinụlọ m site na ọ bụ naanị m bụ otu nwa nwoke nna m mụtara. Ọ bụkwa na nwa agbụrụ nna m emechie. Wee kwete ihe ndị mmụọ ahụ gwara anyị. Uche kwetekwara. Wee tụgharịa mmụọ anyị nye anyị wee dịkwa ka mmadụ ọzọ. Emesie mụ na Uche siri okwu wee ṅụọ iyi n'oge isi ezinụlọ. Ọ bụ ya mere na m akwadoghị alụmdi na nwunye ya na nna m. Nsogbu nna m achọrọ m ịgwa m eziokwu gbasara Uche, mana ọ gwara m na ọ bụ na m kwuo eziokwu gbasara ya okwukwa eziokwu gbasara mmụọ. Nke a kara igbochi mmezu ebumnobi nke na ihe ga-azụ na Naịjirịa. Mana ọ bụrụ na ụlọ kwụsị efu mgbe a na m apụgo ma ama na chi ezi azụ ọzọ. Ọ bụrụ na Uche ka nọ n'ụlọ a gwa ya nọ na nchọpụta nke eziokwu na ọ bụ onye nwụrụ anwụ, ọ ga-apụrụ oge efu ọma na chi edozikwa azụ ọzọ. Biko bido n'isi anya jedikwa na ụmụ obu na-atụ anya. Ọ bụrụ na ọ mụọ nwa ha ga-anọchi anya chọọ na ofu ihe kwa iri mụ na-agwagwa ya ama Chukwu bụ onye nwụrụ anwụ. Ifi
ụmụ ejima dị n'afọ a bụ nke nji. Ifi.